biko ọwụ na nna agba oke ọsọ kwụsịnụ m anyị niile nọ n'ofu klaasị ka anyị jiri nwayọọ nwayọọ na-aga. Nwekwana ihe ọbụla ị na-aghọtahụ dee ya n'ebe a na-ede ihe edemede na the comment section. Onwere tọpik ọbụla ị chọrọ ka anyị kụzie denye ya ebe ahụ, mana chetakwanụ na ebumnobi anyị na chanel awụ ka ndị mmadụ mụta ka esi asụ Igbo. Ya mere anyị ga na-ewe ya nwayọọ nwayọọ na-aga site n'ịmụta abịdị Igbo anyị abanye n'ịmụta mkpụrụ okwu ndị nọ n'asụsụ Igbo. From ịmụta mkpụrụ okwu nọ n'asụsụ Igbo anyị abanye na gịnị ahịrị, anyị ebido na-ekwu okwu. Nwatakịrị gachi ije ọgba ọsọ anyị ebido mewe sentences. From ahịrị okwu anyị ebido na-akparịkata nkata. Mgbe ụfọdụ anyị ga-emekwa ihe a na-akpọkwa YouTube live ka ndị mmadụ nwee ike ịbịa online ka anyị na ha sụkọọ Igbo ọnụ. Ebe a ka m ga-ekwudobe n'ụbọchị taa. Achọọ m ka ihe onyonyo a, achọọ m ka o too ogologo nnukwu. Achọọ m ka ndị mmadụ nwee ike jos ha mụta ihe ha ga-amụta, obi adị ha mma. Ka ọ dịkwanụ mgbe ọzọ, ka ọ dị nọ n'ụbọchị ụka anyị ga-akọntinu. O nwee ihe ọbụla ị chọrọ ka anyị rụtụ aka na ya, dere anyị ya n'ebe a na-ede ihe edemede. Nọdịnụ mma, ka ọ dị, ka emesịa.